ehi nwa na-eji wee kwa mma anyị bụ late Mrs. Margaret Onu egboola ya kịta maka iji wee nleta ndị ọbịa. Ndị ụka egbuola ezi ahịa kwenyere ha na ndụ. Ọ bụrụ na otu a ka esi wee bunye ndị ụka kama na ọ na ndụ na ahụla ka o si wee mee. Anyị na-asị unu ndị ukwu na ibe anyị kwa akwa echi unu ọrụ nọ na o ekele unu anyị anọrụ ma jelekene ọ bụ onye bụkwa ma kpere ndị ụka anyị anọ unu ga na-eme maka ịha ndị ụka niile anyị anọ daalụnụ niile ga-abụ ogbeso ogbeju nke ndị ụka daa ugbo ndị nwe na ndị nwe ọ na-ahụla ka esi wee na-aga a na-asị na-aga obi ahụghị ya kpara n'obi na-ahụla na tata bụ 31 Disemba kpọtalewa wee ya nso ezinụlọ ebe a na-eme mmemme akwamozu mmanya late Mrs. Margaret Onu nne Onu nke a na-eme mmemme akpọ tata bụ 31 Disemba 2016 anyị na-asị ma ọ mee anyị hụrụ gị n'anya kama na-ekekere ụwa bụ onye hụrụ gị n'anya wee karịa anyị na-arịọkwa gị ma ọ mee ka iwe nọrọ ebe ahụ site na ndị mmụọ ozi na-ekpetere anyị ekpere ọma ka anyị wee dị ndụ wee ruo mgbe anyị ga-anọchi ọnọdụ ụwa a wee napụta gị ka anyị so wee nwee aṅụrị ebebe n'ebe ahụ anyị na-ekwe nke a ma kwere na-ekekere ụwa ga-emere anyị karịa ka anyị si wee yọọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị unu hụ anya nọ ga-ahụ ka anyị si wee hazisi ọnọdụ maka ndị ukwu n'ibe ga-adị nọnyere anyị na ya bụ mmemme n'anya ga-ahụ ihu na ụkwụbara n'ukpuru otu ahụ kanopi ka a na-akpọ ya n'oyibo ndị Igbo na-akpọ ya ndo ka anyị ji wee na-eche ndị ukwu n'ibe anyị na-asị ọhaneze ka a na-aga n'obi ka anyị na-ewetara n'ihe akọ ndị omezi ụtụtụ ọma na anyị anụkọrọ o na-abanye me na ole ebe unu na-akwado n'ụtụtụ ndị ọma ya anyị anụ nwaanyị ọma anyị ekele gị ana m afụ gị eshiri onye anụ nọ n'ụkọrọ onye bụ ịbụ onye ya bụ ezinụlọ nwaanyị ọma abụ m masị Tobe onye ajị mana mama nwe m jegbekere ije zibere ya bụ mama m ya masị na ga na-akpa ata anyị ga na ha ya emele ka kpama ya ọtọrọ n'ihe na-eribe ma anyị anụkọrọ na nwunye ji gị nwadaghachi aya arego aga ya kpochiri anyị ka ọkọchị kpuchi ụmụ ya abụọ anyị anụkọrọ a ga-eji wee nye ndị ụmụ nwaanyị ụmụ na ụmụ enwe nke bịara akwamọnwụ mmanya late Mrs. Mama Margaret Ugoke n'Onu sista anyị anyụkọrọ ma jee biko sista gịnị bụ aha gị ya onye bụ ebunye ya bụ ezinụlọ onye na-akwa na-esatakwara m wee sista anyị ị nọ n'ụlọ ha nyechi gị na-eme mere ihe anọkwa m n'ụlọ na ihe na-eme mechi mere ha gbabụ jaba ya chukwu amaghọ m eri jaba masị amen anyị aleka anyị anụ yọma na ntị gị n'ọdụ gị izio tonovo ndị na-eme enyi chukwu gbarụ n'ilu meghe maka ihe ọma mebere unu n'ofu n'ofu n'aha Jizọs thank you ọma ndị abụ ndị ụmụnna anyị ndị bịara ịnọnyere ya bụ ihe mmemme ha bụrụ ụmụ nwaanyị nke na-eme mmemme maka isi nri kama na ha bịara ịnọnyere anyị nọ na picture
oge erubego anyị na ha akwado maka ndị bịa na nke anyị o mee ya macha ya yezu dị oke ọmị anyị na-ese pikịchọ ọ na-akwado maka ije nọrọ ọdọ ọ na-atụ anya ndị abịa na nke anyị nwere olileanya na ekepụkere ụwa ga-edu ndị ga-abịa na nke gị wee bịa duru ha wee na mọmị dị oke daalụ n'ọrụ na-akwado na-eche ndị bịara abịa maka ya bụ mmemme ata anyị daalụ ọ dị ka ịkụkọrọ agụrego iji ayọ na-afụgo ụmụ ka ị nọ anyọ n'ọkụ anyụkọrọ alịabụla anyụkọrọ madam daalụ ụlọ anya biko madam anyị mata n'onye bụ anụkọrọ amaje n'ọrụ unu ga na isi na nkechi o anya nụkọrọ ofe ga-adịmanụ na ka ọ bụ nkwọtọ nkwọbe nwe onye nye ịbọ onye egosi emeleke m ka o jekọja abụ ifeọma mgbe ị na-ajekọja akwa mkpụrụ isi ha bụ anya leka na eze dịta ike ndị bịara mmemme niile dị ike ndị na-eme ma ọ na-ayere jọjọjọ naanị ga ama onye ike gwụrụ nwaanyị ọma nke a gị na ịbụ ọtọnọmọs lọlọ igwe na lọlọ anya ka Chukwu mere gị ebumnobi gị la na nwaanyị na-ahụ esi ahụ otu kamgbe nwaanyị ọma daalụ biko ka anyị mata ekonobo adị anyị charizu ibe onye ewe kedu ka ya bụ mmemme chiji agwasa agha ọ dị way from Onitsha Enugu ibe ketre afọ ji kpafọ ogologo ime ya anyị na-afụ ka ị na ha echeshe ya siri ụnya nke ya na-atọ n'ugbo gị na ebe a na-atọ na ya ofe egusi ka nwaanyị a bụzi selective anyị emeghe baptizim na ọ bụzi selective maka na ụmụ ọma ihe ọ na-esi seti ekwe ememụta ha na-efu nwaanyị ọma daalụ Chukwu mere gị ọma n'aha Jizọs daalụ anyị anụkọrọ aje nụkọrọ anyị anụ daalụ ọmị anya ya ekele gị biko gịnị bụ aha gị mama ya Igbo nwaanyị a na-ala ala ka ị bịara abịa meghebe eme inu ya ị bịa eme inu ụkọrọ ya anyụkọrọ oge bi na-atọ nọ anụ enwe ori na ọnọdụ na ihe anya n'ọnọdụ aje n'ọnọdụ wenu
No more carry again in Jesus' name. Yeah.
Onye mmemme anyị emego baptizim bido onye abụ emego baptizim efe aga bụzi onye mmemme kpọrọ ebe a na ebe anyị Jizọs name tupu ga na-abanye ndị ga-eje na akpa ọ bụghị dị nara eje ahụ ọ ga-enye gị ogologo ndụ ọ ga-ereghara isi ike ọ ga-enye gị ịfụnanya ọ ga-enyekwa gị akụ na ụba demewo nwaanyị ọma ka anyị kọke ndị ugbo onye obi anya na ka ebe obere ndị nta anyị biko ị nwere ike ịkọwata na anyị ka mama gị si ebe nnukwu nọ n'ụwa onye na-atụ ya metụtara oge ga-abụzi agha ma ọgbabụ n'ọnụ na-aghachi eze na ndị nke anyị na-abịa ala na ala onye nkuzi gbala n'olu Tela biara na. Leva lá no.
nyare.
No. Chineke gozie unu. Nwa onye nọ n'aka ekpe maka na o nwere pozishọn nwaanyị na-abịa ọ nọrọ asị na o nwere ihe dị anụ nwaanyị too onye bụ nwaanyị ọma. Onye ka ịbụ onye nwoke adị na ya nọ? Ụlọ anyị ekele gị. Ka ekpọgha afọ otutu gị na-emu n'obodo oge ị na-abata. Evidence ụmụ agbara. Ka Chukwu gọzie gị. Ka Chineke mere unu ihe ọma n'aha Jizọs. Anyị si unu nọ. Anyị ji afọ onye anyị nọ na nke ị na-asị unu nọ. Ụmụ ọma nọ. Thank you.
nọ n'ori gburu osaka ya anya lekana rọmba achọ nụ na-achọ unu bịara na anyị kwadoro akwado anya na anya
Oganya kelele. Oganya mbeyaz. Mbe Ronaldo. Onye ka ịbụ onye ezinụlọ m? Ihe mbebenye Aisha Sekete. Ị bịa n'ụdị friends, committee of friends? Abịa n'ụdị na-eme na sai shigedegede. Ụmụnna nke sai bụ be. Ụmụnna. N'ụmụnna unu nwere ebe a na-eji esiri unu maọbụ na-esoro ọgba unu? Umegbu boys. Anyị Umegbu as boys. Okay. Umegbu. Alano. Anyị soro n'ala n'ha ndị nwe ezinụlọ anyị nọ n'eke. Ya na ọnwụnye unu ba na-akwa ha na Alano.
oke o ala nwaanyị ọma ya ekele ala ana m afụ ka ndị na-esi bịa bịa nga na asụ n'ụka ụzọ kụnụ bịara abịa na mmemme enwere ike ọkọwata na anyị obere ga ya bụ mama anyị hapụrụ washi biko n'ụdị n'ikpotu ọ bụ onye ayara aka ndị a bụ ihe sọrọ n'ụsọ Ana m ihe a na-ekwu ha nya ọ ga-eme ya bụ onye nwụrụ anyị pụta mmadụ ya bee mmadụ ihe ndị na-enwe onye nwunye ebe nna a na-asị nna ebi nwata abụ ochi ma abịa ahụ nna anyị bụ ntakịrị ya na-echi ọhịa na-ekpopụta anyị ya na-eme ihe ọhịa nta na ọhịa na-ebi ebi eshọn ya n'otu gọọmenti na ihe eje kọmpetishọn bọọlụ ahụ enugbe nke Paris ya na anọchi anya ya enugbe nke Paris onye mọbere je nọchi enugbe nke dinarị mesịta na bọm ọdịkọwa enugbe ka anọchi asụta na enugbe asị nwunye ebu nnukwu nwaanyị na-ebe anyị anọ bụ ezigbo nwana abụ oji ma ha dị ga ekwu mgbe ha ọ nọ nnọọ ha dịbụrụ ha bọọ ihe obe ha na mara nasị na ọgọma n'ikwete n'ọgọ ya na ọbụlọ n'ebe isi ya kọwata ha anya ibetere hetere amị n'ọnwa ogbogbogo onye kpọrọ jekoja aza kama na ihe anyị na-arịọ Chukwu ga-abụ ka Chukwu nabata mkpụrụ obi ya na ndị ọkwa anyị nwere nlanya na-ebilite na ọnọba ama anyị na-eju anyị ọkụche Chukwu na ya ndị obodo ya bụ o nwere dịka egha na-eji akpọchu n'obodo kparịta okwu ka ọ bụ dịka ndị na-epu ndị mama papa ndị na papa Onozaga. Okay. Saint Anthony. Ya dere no mana ha Jesus. Onye be ya hechanya mere Mami anyị ho na agakwa n'anya. Udodi. Iya na aga ya chama. Anyị na yo no Chukwu. Chilimene kekere weka. Aka no dị gị ziri ko ka zaga. Ya post anọdịrị. Ọganya abịakwa ọzọ. Maka na asị na ọ bụ nchekọrịta ebe ọgọ na ọgọ ji ama ese. Anyị ọnọdụ. Nna anyị dewo. Anyị ekele. Abụrọs daalụ n'ọnọdụ.
daalụ ụmụ ọmụmụ ọma daalụ ọ na-apụkwanụ ka o si wee na-adị nke a na n'anya na ntụtụ na ọ ga-egosi ụdị onye ụnụ fụrụ n'etiti anyị nnọọ anya pụrụ ugo ya ọrụ ugo na ọ dịghị afụ ugo gbada nwaanyị ọma dị daalụ begin to do the exercise okay go anyị ekele Chukwu anyị na-ekele Chukwu n'isi nwanne anyị nwoke maka na ọ na-enwe ọṅụ n'agbanyeghị n'ego niile ha tụfuru maka akwamozu mma anyị mbụ Mrs. Madam Chief Margaret Onu onye a na-ekwu nwere ihe ọ na-eme ejeela m n'etiti ndị ụka akọwagonu m onye Igbo ọgba obodo niile na-ekwu ịdị mma maka gị ma m doro m n'anya na ị nọ na mkpụrụ obi gị na Chineke anabata gị n'ọkwa anyị na-asị gị mmaji kụrụ mmaji n'isi ụmụ gị ụmụ ọkachasị ndị a niile na-enwe aṅụrị maka ọkụkọ gị anyị na-asị gị ma ọma larụ nke ọma abụrụ ịdị oke abụrụ ka m si akụ gị ka isi wee na-agba egwu sisi o gosi m na obogo jupụtara na aṅụrị but biko ka m matakọ n'afọ let me know your name. Okechukwu Confidence. Confidence. You have confidence in everything you are doing. Even in God's promises, may your decision be God's wish in Jesus' name. Thank you. Ya dere gị na mma. Ndị na-aga n'ọdịrị. Biko confidence ka ebe ị na-aga akwụkwọ. Gịnị ka ị na-agụ ebe ahụ? Social work. Social work. Oh, you go to secondary school. Now what for you? You make us so early. If you stand on there, I think they can learn it.
Anya n'ọnọdụ. Anya n'ọnọdụ. Anyị anọ mgbe ndị Okoja family of synchro system. Nwanyị ọma ya ekele m. Daalụ. Anyị ekele gị site anyị. Biko kedu gịnị bụ aha ndị grupu a nọ ebe? Okoja family of synchro system. Ya nwoke na-agwa ọgọ ya nwanyị. So anyị gbakwutere N'ụbọ ndị ọgọ. anyị bụ ụmụnne ya. Ya bụ n'ụbọ ọgọ na mbe na a na-akwa anụ. Ya bụ n'ụbọ ndị bịara bụ akwa ọnwụ. Anyị ekele unu. Anyị aleka anụ. Chukwu kwụghachi unu mmadụ kwụrụ mmadụ. N'ihu na mefuru gị akwa ọgọ. Na asị na mbọchị na-ekpuru kparị nwụrụ anwụ bụ ọkpara onwe. Anyị anụ. Ajenu. Anyị anụ. Ngọnọ ji alụ n'ụlọ akụrụ ikwu dakụrụ igbo n'aha Jesu. Anyị anụ n'ọdụ.
Bros, anyị ekele gị. Biko, brọda ka anyị mara onye bụ biko. Onye mbụ mgbe ya na-eme ihe anya dị mbụ nwa mụ na ihe nọchiri otu ọnụ mbọ kpara dị mana kwa nwunye Ọ bụ nwa onye keke ikuku. Ya na ọ gaghị isi afụrụ kwaba okonta. Ọ mbụ si na-egbu odoro n'ọbụ ọgọ waịrịa ma a kwụsịkwa ute na-ego. Ekpere ekpere bụ ka onye gbalịkwa onwe ya nọchi ya. Biko ọga ị nwere ike ịkọwa ka ya bụ ọnwụ nwunye na-aga na pushi ga-ewute gị n'obi. Ọtụchi m nọ n'ike afihàn wáyé ní ọsẹ madam nọ na maji ní ihe mụ na afọ nwata onye ọmụ mere nwanya na kaimana ihe mụ na amasị tupu mmiri ha ya nyere ndị na ọya nyere karịa anya anyị na afọ nwanyị. Amen. Amen. Ọga obi na-achụta ihe ọ bụla na-eri. Anọ m Lagos State. Ị bụ onye ọrụ oyibo? Ị bụ onye biznes? Abụ onye ọrụ oyibo na-eme biznes. Ihe mere anyị ihe mere onye a tụrụ anyị n'anya. Ndị asị ka m were ohere nye ịchọpụta onye bụ. Ma ọ gị na o nwere ihe na-eme ego jiri ja bịa abịa Chukwu ji ja asụsụ afụrụ ụzọ. Ihe ọmụme imere tụrụ anyị n'anya. Dịrị gaba. Ka Chineke nyere gị ihe ijiri jee mee baji onye ga-akpa gị ego mmaji pụrụ mmaji ma enyekwa ego ezinụlọ nke gị. Ọga anyị ana m asị ka mmata iwe ememe onye bụ ọsọsọ gị na-aga iwe ememe onye bụ maka asị Chukwu nọrọ n'ime ndị nya na-abịa gwụnụ ndị oyi onye naghị onye bụ mana ebe ọ bụ na emememe ya gọziri gị ngọzi niile echiri ja ewube ezinụlọ ma ọ na-enwe ka ezinụlọ nwere ebumnuche ọ bụ ya bụ ojiji mee ngọzi ọmụ na-ezosa gị ka mmiri n'aka nri n'aka ekpe n'ifu na-azụ ọ kachasị ogologo ndụ na-arịsi ike eke kere ụwa nọnyere gị ebebe ma gị na onwe nwekwa ume iji achịkọta maka na okporo ụzọ bụ okporo ụzọ eke ị na-achịkọta gị na onwe ya eze nwee mmụọ ịfụnanya na ebe ndị na-achị achị ya na onwe ya eze nwekwe mmụọ ịfụnanya na ebe ị nọ maka na asị na ọ bụ agbakọ nwa m ya ọnụ ọgbọ mee ka nri na-akwa eke onwe gị ga-adịghị mkpa ntọbọ na nwaanyị awaanyị ma na ọdị mkpa ka isi dịrị mkpa mee ka dị mkpa mewe ọmụkwụ dị mkpa maka na anyị lebụ pas a na-arụ anyị ekele gị udo dịrị gị n'aka Jizọs. Mgbe ndị anyị nwere ụnụ ahụla na mmemme mama anyị bụ late Madam Chief Margaret Onu nke a na-eme mmemme ya akwamozu kamgbe ụnyaahụ na anyị na-apịachizi ya bụ mmemme na tata bụ 31st December 2016 anyị na-asị gị mama ka ị gọzie ndị ahụ na-eru uju maka akwamozu gị ma ndị ahụ tụfuru ego maka akwamozu gị ma ọ mee ka ị gọzie ụmụ ndị ọgọ na ukwu na ibe niile bịara ịnọnyere ndị mere mmemme maka ya bụ ihe mmaji kwọrọ mmaji nye ha ogologo ndụ na arụ isi ike ma ọ mee anyị sịrị gị ka mkpụrụ obi gị zuru ike na ndị ọkwa n'aha Jizọs. Mama non Alan
Ono ndị Igbo niile. Ono anyị ekele gị. Ya welcome. Ọ ga-abịa ka anyị mata ke n'onye Igbo. Abụ m ejike nwoke. Kedu ka ya bụ mmemme si gbasa gị ọga? Ọ bụ nwunye mba na-akpa. Nwunye gị ba na-akpa. Wee bi na-achụkwa ihe ọ bụla eji. Ya dị ote. Ya bụ Lagos. Ya anyị nwere ugbo koko. Anyị ayọ n'Chukwu ya bụ onye nyere gị arụ ike ibu ugbo koko. O nwere agha eji mara gị karịa mejikwa ugbo koko. Onowu ndị Igbo niile. Ihe m ga-etunu bụ Onowu bụ na o nwere onye yiri n'azụ Onowu ama m na ego nwa bụ Onowu. Onowu na Naịjirịa. Onowu na Enugu steeti. Onowu anyị ekele gị. Anyị ekelekwa Chinemere gị ọma na-asị ya carry go in Jesus name. Abụrụ nọ. Biko ka anyị mata onye bụ. Tochukwu onye. Nke anyị dị ka ndị Arab bụ onye ebe a. Abụ onye mkpọ. Meta ọha Enugu ezitebe bụ. Ifu ga-adịghị ka onye mkpọ. Ndị Arab ịma ndị Arab na-abịa. Nwoke ọma ịbụ onye biznes bụ onye ọrụ oyibo. Abụ m injinia. Injinia Tochukwu. Chukwu gọzie ego gawa n'iru n'aha Jizọs. Nnọọ. Anyị soro n'ụlọ ịla ala onye ha ndị nwe ezinụlọ a. Rational ọ na-ene ndị nke ya ọbịa. Unu afụla ndị nwunye ụdọrọ ji wee kwụrụ. Ọ ga-anyị ekele gị. Rotekwa na anyị ka ga ọzọ. Rota na anyị ka ga ọzọ. Dr. Okroja. Na anyị sịrị na ya bụ mmemme nke bidoro nya. Na anyị na-ewetezi ya na njedebe. Na-asị gị na aka inye ndị bịara na nke gị bịa nọnyere gị sinsi nya. Ekele buru ukwe ekele si ihe n'eka maka na ọ dịghị izi na ịkpọrọ mmadụ abịa nọkwuru ma ya adịghị izi na mmadụ kpọrọ mmadụ bịa m na-asị gị ụmụokwu ole ma ole iji ya tachi ya bụ mmemme. Ekene m kachasị ekene ile bụ na tupu abịa anyị na-abịa ite anyị na-arụte kwado ile ha ile ha na oremere ihe ele ekene niile ha ekene nube niile dị ya n'aha Jizọs.
ya na asụ ndị bịara bịa shiri n'ụzọ ụwa ile ha gba anyị gburugburu eme ka ya bụ ihe gara nke ọma tupu ọmụ kwadoro anyị kwado ya n'ụzọ abụrụ ụzọ ha ezoghị be bịa bisa anyị ji eme emume ji egwu nke egwu ahụ ga-agbalị agbalị be ha ngwa anyị jekwu be ha ike ga-adụ wee jekwu be ha anyị na-ekwurịtara ha ụfọdụ ihe ele ha gbasara ihe ya anyị mere ya bụla bụle mmegbu asụ n'ọgbụgbọ ihe ele ha enda na testimony anyị jikwa omume ha nye ya ayọ n'ogologo isi je mmemme rekọda ihe anyị mere ka ọ bụrụ tene ndụ ja nọ ya n'ifu enwekwa ọgwụ ka ya bụ ihe chi ya aka enyere ekele anyị abịa m na-ekwusi na ezigbo ebe o juru na mashi na ihe ọma ebido ka ihe jedebere n'udo jedebere n'ọkụ chukwu ka ndị ha ya abịa m n'aka ekele m ha elekere ike n'aha Jizọs. Amen. Omnipotent be Jeremiah, master of impossibility. Yeah, be marrying the man who determines the head of every journey. Before Nibu Megbanya, no Mama Nejiko, you may Marco Ujiko Yada. May I know where yes, and no your for Nenya, and walk for El Borona on Azu Boresa. Yammer no Bogo, no name, I can know where if for Nenya. Beguno go yes, and he may not saw or so. Go for them. Macanes and Abunya Jabonyokoya. I'm not a girl. Agabaniru. Mama, you know where when you were any moment of ya, no, Nang young. Now, second, Yeli lay. Dore done. Good story, they do. Mano Jagbakoye more and more in Jesus' name. Amen. Hello, nice. Doc. And you can leg naggies no longer. Kachineke drew no lata, we drew no lata. Because you will be no man who do a cushion and do. Put a cog, she weather and looking no longer. Time, Gazamo.